Nwaanyị m chọrọ ịlụ na nwanne m nwaanyị na-ese okwu. Ofu nwa okolobịa sị m na ya fụlụ those girl like anya, mana ọ n'aka nwanne ya nwaanyị ka a nọ wee fịa, which means na enyi nwanne ya nwaanyị ka ọ bụ. Mana ya si n'azụ wee jekwa ya ife achọ, fa na-abọ wee kwụba, ha na-ezoli ya nwanne ya nwaanyị ezolu. Nwanne ya nwaanyị enwere idea na fa na-akwụ. So kwana ya fa wee kwugide ya wee decide ya na ya ga-anụ those girl. Fa na-akwụkwa anọgidezie nyafu na nwanne ya nwaanyị na the girl na-ese okwu. Ịghọtago na the girl bịazi abịafa na ọ maghị nwanne ya nwaanyị ọnụ. Ya na-asị anya jee ka o kene nwanne ya nwaanyị. Ọ sị ya hapụgodo ihe ahụ. Ịghọtago na ya mara ome bọsị izizi mee bọsị bụ ya wee jụbịa wee sị ya kedu ihe na-eselụ gị na nwanne m nwaanyị? Ọ sị na o nwero. So kwana ya wee nọgide wee kpọọ nwanne ya nwaanyị wee jụbịa. Nwanne ya nwaanyị wee sị ya na ya mara ihe na-eselụ ya na ya na-abụ na ọ nọgidela ọ degezi ọnụ na o nwere ife ya ga-asị na ọ na-esela ha. Ịghọtago mana this girl bịazi ịbata befa opiote epiote. Ọma nkwezi ka nwanne ya nwaanyị afịa. Ịghọtago duto na rumi edu n'isi ụlọ ọ ga-abatazi opiote bịa ekwene ka nwanne ya nwaanyị afịa. No ihe anụnwa Sochemenia suspect ba wee jụbịa. Ya wee sị ya na ya chọrọ ịma ihe na-ese. Nwanne ya nwaanyị sị na o nwere ihe na-ese ha na the girl nọgide gbabịa nkịtị. The girl sị na o nwere ihe na-esela ha na o nwee ka nwanne ya nwaanyị afọ si eme and na ya chọrọ ọnụ be anya bata ka ọ ghara irespect ya. Na ya chọọ ka ya just nyeti obele gap. Ọ ga-abụ ya batazi asị nwunye ha ka o respect bịa. Akwa ifugo. So nya wee mesie wee gwa parents ya na ya chọrọ ịnụ the girl. Nwanne ya nwaanyị wee pụta wee sị mba na ọ ma nne ya na ya na-abọ na-ese okwu na fa na-abọ adọrọ na mma. Ya wee jụbịa sị kedu ihe na-esela ha. Ọ sị na o nwere na the girl nọgidezi ọfịa na-eghe n'ọnụ ya na-eghegodi ya ọnụ ọ bụ ya nkịtị na-aga. Akwa ifugo. Ya wee sị nwanne ya nwaanyị ya gwa eziokwu ihe na-esela ha. Nwanne ya nwaanyị sị na o nwere ihe na-esela ha. Mana enyi ya nwaanyị sị na just ịmagolu ya chọrọ ikipụ boundary ya bata ka the girl wee nwee ike respect anya maka na na-etufa si anyị na fe nwere much respect for each other and na ọ bụ na ya were otu afọ wee bata be nne ya kịta na o nwere ike gwabịa okwu anyhow na ya chọrọ. Na mami ya ekwuru okwu dito na ihe mami ya chọrọ bụ ka gịnị mee ka ya nụọla ya nwaanyị. Na papi ya nọrọzi ịghọtago. So nwanne ya nwoke wee sị ya kpeziele ha before ya anụba the girl. Ya wee gwa the girl ya chọrọ ịnụ sị anya jee ka o make peace with nwanne ya nwaanyị. Ọjụ. Sị na ya ma mme. And they love go this girl too much. Nwanne ya nwaanyị wee gwa ya wee sị ya na ọ bụrụkwa na ọnụba this girl na ọ bata na ya ma ntụchapụkwala ha ọnụ. Ndị enyi enya kọrọ wee sị ya na o kwesịrị ịgwa the girl ka o jee ka ya na nwanne ya nwaanyị dozie before bataba. Ya wee were aka nne ya this girl, the girl sị ya na ozugbo ọ nụsịrị anya bata ya na nwanne ya nwaanyị ga-ekpezi. Mana ya chọrọ ka o were anya o ji afụta ya as a friend wee fụtawakwa ya as nwunye na ọ maka aka ejire wee chọọ. Ọ sị na ihe nke a gwụrụ ya ike o. And na nwanne ya nwaanyị ama ndụ happy ya nụrụ nwaanyị ma ọ bụ na ya nụọ this girl maka na since afọ ịfụ nwanne ya nwaanyị ọ nọrọ ofu ebe ara jụsị anya oyi magolo ọ dụrọ happy. Ya na-asị ya na ọnya na the girl ga-ebi mana still na nwanne ya nwaanyị adị ekenezie ka o si ekene magolo efe oge ọbụla ọ dụrọsị happy maka ihe na-akwado ime. Wanyị na nwanne ya nwaanyị kwesịrị ka ọ dụrụ ya happy na ya na-achọ ịnụ nwaanyị. Ndị mmadụ na-asị ya na nwaanyị ka ọ bụ na one day ọ nụọ di jebe be die. Mana still who knows mgbe ọ ga-anụ di. Akwa ifugo. Ya na-agwa the girl jekwanụ make peace. Ọ sị na ya ma make peace na ya make peace kịta na ya bata na nwanne ya nwaanyị ama na respect za na nwanne ya nwaanyị kwesịrị ịbịa bịa ịmagolu ka fa na abụọ make peace. Why no nwere ihe na-esela ha before not just position ka efụlụ ọ na-achọ. Akwa ifugo. Ya wee sị nwanne ya nwaanyị ya jee ka ya na the girl kpezi. Nwanne ya nwaanyị wee sị mba na ọnya nwa na-anụ the girl na the girl kwesịrị ịdali ya. Ọ bụrụ onye nwa ga-anụ the girl ga-ebido kịta anụnwa yọbịa biko sacha bịa iri magolo ụdị ha anwa
na ụfọdụ ndị mmadụ na-asị ya na ọ bụrụ na ọ kpọta this girl na ọ ga-etise nnekwu esemokwu na be nne ya, na esemokwu a nwere ike mie ekwene mkpokọta, na ọ bụ na the girl truly love ọnya na o kwesịrị imeki peace with nwanne ya nwaanyị before ọ nụbịa. Mana ọ bụ na ọ jụ ya hapụ ya. Afọ ifugo. And then hapụ this girl adọrọla izi due to na love go this girl too much. Na ya nwere ife a ga-eme ya wesị ka amala ihe ndị mmadụ lo. Nwanne m, kedu ife ilo? Kedu ihe ọ dogo ka this guy mee na? Onye nyana ndị enyi ya na-asị ya gwa the girl ka o mee peace before bataba ntị. Ka ọ nụba the girl, after all, not the girl ka ọ na-anụ. And na nwanne ya nwaanyị nwere ike chine na ọnụ dị ịmagolo jawal bedie. O nwere ife gbasara ya na the marriage. Regardless na ọ dị eghe nwanne ya nwaanyị ọnụ. Ma onye anụbịa ọ batazi aka fakpezibe. Ka onye kwụsị ike na ka nwoke gwa the girl is either na o mekele peace with nwanne ya nwaanyị ọ jebela onwe ya achọ nwaanyị ọzọ nnụba, maka na ụfọdụ ndị mmadụ na-asị na ya nụbịa na ọ ga-ebu ete esemokwu be nne ya. Anụ ya na ọ bụrụ ezigbo mmadụ, na ọ bụrụ na o nwere ike ige ntị kịta anụnwa ọ dị ya ka ọ nụbịa ka ọ ga-egesi ya ntị na ọ bata na ihe sọrọ ya ka ọ ga na-eme. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.